Ihe dị iche dị n'ofeke na akala obodo. Gịnị bụ ofeke? Ofeke bụ onye amachaghị ife otu o kwesịrị ịma. Ofeke amachaghị ihe na-eme n'ebe ọ nọ. Ma nwoke ma nwaanyị nwere ike ịbụ ofeke. Ka anyị zie ọmụmaatụ ebe nwaanyị bụ ofeke, eji wee maatụ n'ihe gbasara mmọnwụ. Ụmụ nwaanyị bụ ofeke na-abịa n'ihe gbasara gịnị? Mmọnwụ. Maka gịnị? Ụmụ nwaanyị nala eti gịnị? Mmọnwụ. Ka anyị bezie anyị ilu ụfọdụ ndị Igbo na-atụ iji wee gosi gị ihe gbasara ofeke na ọmacha ihe na-eme n'ebe ọ nọ mma. Ilu nke mbụ a ga-enye ọmụmaatụ ebe a bụ na ndị Igbo na-atụ ilu si na ofeke ga-anọ na mmiri ncha na-abịa n'anya. Ndị Igbo na-atụkwa ilu si na ofeke ga-anọ ọma mgbe eji eme gịnị? Kee nkụ ụkwa. Ha na-atụkwa ilu si atụọla ọmalụ ọmalụ ma atụọla ofeke ofenye isi n'ọfịa. Eji m aka tata na gị bụ onye mụ na-ege m ntị amarala na ihe dị iche dị n'ofeke na akala obodo. Ka ọ dịkwa oge ọzọ mụ na ga-anọrị. Ndewonu.